know the spiritual elements that are associated with the 4 market days in Igbo land? That is Eke, Orie, Afo, Nagwo. I bet you don't know. Oh, yeah, stick with me in this video. Let me tell you. Let me educate you. I'm switching over to Igbo language. Maka Igbo kam na kwalite. Odimma. Eke, a na-eji ọkụ anọchi anya Eke. A na-ejikwa ihe dịka anyanwụ anọchi anya Eke. Abịa n'ala Igbo anyị, ahịa Eke bụ ahịa a na-akwanyere ugwu. Ụbọchị ahụ bụ ụbọchị pụrụ iche. Ụbọchị a na-edo nsọ. Ya mere n'ọtụtụ obodo anaghị alụ nwaanyị n'ụbọchị Eke, anaghị aga ọrụ ụbọchị Eke, anaghị azụkwa ahịa ụbọchị Eke. Ọ bụ ụbọchị mmadụ na ndị mmụọ ji nwee mmekọrịta. Enwere ike ji ya rụọ agwụ, enwere ike ji ya mee ihe ndị ọzọ ọbụla banyere ihe ndị mmụọ na ya bụ ụbọchị, maka na ọ bụ ụbọchị siri ike. Enwekwara mmụọ dị iche iche ha na ụbọchị ahụ na-adị na mma, dịka ngwu maọbụ nne agwụ maọbụkwanụ chi anyanwụ. Ọ dị mma. A sịkwa ka eji puo na-aga n'ihu, a sị na aka ka eji atụnyere ụbọchị Eke. Ọ bụ na mmadụ mee otu a na ọ bụ ụbọchị Eke. Ngwa ka anyị gaa n'ihu. Orie. Ahụrụ Orie dịka mmiri, otu ndị Igbo ji kwenye. Ahụrụ ya dịka ụbọchị nsachapụ. Ụbọchị nsachapụ ya bụ ụbọchị a na-eji asachapụ ma kpochacha. N'ala Igbo anyị mgbe gboo, dịka nchọcha ndị mere si kwuo, ha sị na ụbọchị ahụ bụ ụbọchị a na-eji eme nzacha na mkpocha. Ọ bụrụ mgbe ndị Igbo na-apụta bụọ ahịa ha, kpuchie ụzọ ha, mezie obodo ka obodo dị ọcha, n'ụbọchị ahụ ka eji eme ya. Ọ bụkwa na mmadụ mere arụ, ụbọchị ahụ ka a ji akpụ arụ. Ụbọchị ahụ ka eji emekwa ihe ọbụla ga-eme ka mmadụ dị ọcha, onye ahụ asachacha onwe ya nke ọma. Ha hụrụ ya dịka ụbọchị eji eme nsacha na mkpocha, cleansing, ma nke ahụ ma nke ime mmụọ. Ọ dị mma. Ụmụnwa mmụọ ndị ha na ya bụ ụbọchị gbara oke, ndị ejiji atụnyere ya bụ ụbọchị bụ mmụọ ndị dị na mmiri, ihe dịka osimiri nakwa mmụọ ndị ọzọ dabere na mmiri. Aka nka ka eji atụnyere ya bụ ụbọchị Orie. Ụbọchị Afọ. Ahụrụ Afọ dịkwa ka mmụọ. Cheta na Eke bụ mmụọ nwoke, Eke bụ mmụọ nwoke, Orie bụ mmụọ nwaanyị. Ahụkwara Afọ dịka mmụọ nwaanyị n'ihi na Afọ bụ ihe elere anya dịka gịnị? Ala. Ụbọchị Afọ bụ ka a na-ele anya dịka ala. Ala ahụ na asị na mmụọ na-achịkwa ya bụ nwaanyị, maka na nwaanyị na-amụ ọmụmụ, nwaanyị na-amụba amụba, ihe dịkwa n'ala na-amụba amụba. Ị na-aghọta? Otu ala si amụba amụba, ọ bụ ihe eji were ya tụnyere ụbọchị ahụ. Ụbọchị ahụ ka eji akọ ugbo, ụbọchị ahụ ka eji eme ihe dị iche iche, ihe ọbụla ga-adị mma. Ịghọtara? Ihe dịkwa ka azụmahịa. Ụbọchị ahụ ka eji azụ ahịa, ihe ọbụla ga-akpụpụta, ihe ọbụla multiplication, ihe ọbụla ga-ebute akụ na ụba. Ọ bụ ụbọchị ahụ ka a na-eme ya bụ ụbọchị Afọ. Ịgwakwa gị nke bụ eziokwu, enwere chi ndị dịka Anị ka eji atụnyere ụbọchị ahụ. Ejikwa ihe dịka Ahajiọkụ, chi ahụ atụnyekwara ya bụ ụbọchị ahịa. Aka nka ka eji ekwupụta na ụbọchị ahụ bụ ụbọchị Afọ. Ụbọchị ọzọ bụkwa ụbọchị ahịa Nkwọ. Eji Nkwọ atụnyere ikuku. Ị na-aghọta? Ụbọchị ahụ ụbọchị a na-ahụ dịka ụbọchị a ga-emeli njem, ụbọchị ihe ọma ga-abata, akụ na ụba ga-abata. Ya bụ na abịa n'ụbọchị ahụ ụbọchị ahịa Nkwọ, ọtụtụ ebe n'ala Igbo a na-alụ nwaanyị n'ụbọchị a, maka na ị ga-esi n'otu obodo nke a gaa n'obodo ọzọ. Njem ka a na-elepụ anya n'ụbọchị a, akụ na ụba ị ga-akpata akụ. Ndị Igbo mgbe gboo, dịka nchọcha mmere si dị, bụ na ụbọchị ọbụla mgbe ọla chọrọ isi n'otu obodo kwalie gaa n'obodo ọzọ, na n'ụbọchị Nkwọ ka ha na-eme ya. Ikuku ka eji atụnyerekwanụ ya bụ ụbọchị Nkwọ. Enwere mmụọ ndị eji atụnyere ya, ndị dịka Ekwensu. Ama ndọtụlụ m unu chere Ekwensu bụ mmụọ ọjọọ. Enwere chi maọbụkwanụ mmụọ na-akpọ Ekwensu n'ala Igbo. Enwekwara ihe dịka Ọmakụ maọbụ Agwụ. N'ụbọchị ahụ ka mmụọ a ga-eji atụnyere ahịa Nkwọ n'ala Igbo anyị. Onye gapụ njem ya ga-aga nke ọma. Ọ bụkwa aka nke a ka eji atụnyere ya bụ ụbọchị Nkwọ. Otu a ka nchọcha ndị m mere dị. Ọ bụrụ na ihe ndị m chọpụtara dị gị mma, gwa welere m aka elu, kesakwa ya bụ ihe onyonyo. Nọgidesi ike na-eme nchọcha. Echela na ihe niile mere by chance na otu a ka o kwesịrị ịdị. Ị na-adị m na-agwa gị ụwa mara gị mma.